Ọ dị mma Igbo ndị nwe m na ndị m nwe Igbo ndị mụrụ nze mmụọ ọzọ Igbo ndị mụrụ nze mmụọ mbụrụichi Igbo ndị ọma nji eme ọnụ ekene m unu kene ife na-emerụ na ife na-anabata unu n'oge ihe na-eme n'obodo maọbụ ife na-eme n'obodo maọbụ kwa ife na-eme n'obodo dịka m na-agwa unu na Igbo niile na-asụ n'olu n'olu mana ha kwa ụkwara ọ bụrụ ofu mana ka o si na-adị nkụ nọ na mba na-eghelu mba nni ọkwa mba na-achịkwa n'olu n'olu mana ihe m maara bụ Igbo niile bụ Igbo ma ndị na-asụ nnọọ ilola iyo etu ọbụla esi sụọ ya ama m na Igbo niile bụ Igbo cheta na ya bụ ọnọkọ bụ ihe na-eme n'obodo bụ ebe anyị na-anọ na-atụle okwu tụmadị ihe ndị na-emekwa n'obodo nke mụ na gị nọ n'ime ya nakwa etu o si metụta anyị bụ Igbo maka na ọ na-abụ onye abara ya bụ isi ya a sịrị nnabega ụmụ anụmanụ ọsị ya nwa ofu ala nwunye ya abụọ tupu ọgụba ụmụ anụmanụ ndị ọzọ ya bụ nke ọbụla anyị na-ekwu anyị ga na-ekwukwa ya ma na-elekwa ya anya etu o si metụta anyị bụ Igbo cheta na a na-asị na onye a nọrọ n'ụlọ ji ya na-anọ n'agụgụ ọkụ mana nke taa agwakwara m ụnụ aka m na-agwakwa ya ụnụ maka onye anụrụ taa ọnụ ya echi na ndị mgbe gboo na-asị ezuo ka aha eri udene atọtue ngụga ya bụ na mgbe gboo ikekwa ọ bụ na mgbe aha anụ kọrọ ụkọ mana anyị nwa bụ ndị agba ọhụrụ de ịgwa gị eziokwu anyị ya na-eri udele kama na anyị zuo ka aha eri nchi ka aha eri enne ka aha eri mgbada anyị atọtue ngụga na udele abụrụ anụ oriri mana ihe a bụkwa ilu ka ọ bụ mgbe ndị nna nna anyị ha maka na ọ bụ ilu ka ha ji eri okwu ọ na-abụ ha atụ ilu mgbe aha ofe ka efenye isi n'ọhịa ọ bụ na akpa nkata chọọ ka onye mba ọzọ hapụ ịta akị a na-eti okwu aha aba n'ilu aka m bụkwa onye nke gị aha m efula manụ na-etu m the ambassador extraordinary ndị Igbo Gaddafi ma na-aza ka udo wee chia n'ihi na ofu onye ara aha ya bụ Veronica ọ sị kama Nika ga-ese okwu wepụ Nika kpọwa ya Vero ana m akwụkwọ unu na let us go abụrụ ije otu onye ya bụ na nke taa ọ na-agba amụta nwa ya amụta ibe ya isi mmadụ abụọ dị mma ka isi ofu onye ndị bekee na-asị two heads are better than one ajụrụ m ajụ mba two foolish heads cannot be better than one but two good heads are better than one ya bụ isi abụọ dị mma ka ofu isi mma na nke taa ọ nwekwara ofu nwa amadi mụ na ya ga-anọsi na-ewetara ụnụ ya bụ ọnọkọ ihe na-eme n'obodo na ụlọ ọrụ anyị ebe a isi mbido telivishọn nwa amadi ndewo agazie a sị na m okwu na-aka mma n'ọnụ onye nwe okwu ị ga-eji ọnụ gị kọwaziere ụmụafọ Igbo ndị na-ekiri anyị onye ha bụ maka na ọ na-abụ onye kwa mmadụ aka o gosi ebe ọ ga-ada Igbo ọma bụ Igbo ekelekwa m unu ọzọ ma na-agwa unu na onye asịrị gbasi ike ya na-ele anya n'azụ ọ bụghị ọsọ ndụ ka ọ na-agba ọ ka nwere ihe ọzọ na-ele anya ya dịka o kwuru agwala unu ma na Igbo na-asụ n'ire n'ire ha nwere otu ha si eme ma na-asị unu mgberekwa n'asụsụ nke m kelee ụmụ Igbo eche m ma ọ ga-adị njọ maazị Gaddafi ọ ga-adị njọ Igbo niile bụ Igbo ọ bụ ya ma na-asị ndị Igbo kaanị unu abịala ya dịkwara unu mma maka asịrị onye ji nke o ji jisie ike mara na nke o ji mere gịnị dị mma ma na-asị unu ụmụ Igbo nke unu ji dị mma ọ bụ unu nwe aka jisie ya n'ike maka nwaanyị di ya kpọrọ akwa ọ na-eme gịnị ọ na-atụ ike ya n'ihu di ya anya abịala ọzọ ka di ya mara ma akwa ọ kpọrọ dịkwa ya ma ọ dịkwa mma ọ nwere ya n'ụlọ ọ dị mma ụnụ afụgo ka anyị si egbu onye ibe mma afụ ka o si eze ya na nke taa anyị ga-atụle okwu ahụ anyị ga-atụlekwa n'ọbụ ihe metụtara ụmụ nwanyị ya bụ ofu nwoke onye ndị be nwa amadi o jere ụlọ ụka ụkọchukwu asị ngwa onye ọbụla mechie na anya kwupụta njọ gị gwa Chineke ihe ahụ ịma bụ njọ ahụ ị na-eme nwere ike ime ala eze eluigwe ahịa gị ihe ahụ ịma nwere ike ime Chineke were gị iwe kwupụta ya ugbu a ma rịọ Chineke mgbaghara dede onye ogbo dede achili aka eluso ka Chineke ka ọbasi ịhụnanụ m ịmasa m eje egbu mmadụ eje ma gwọ ọgwụ eje ma ejula ori kala m kala nwaamị ọ bụla sọ nwaamị ya bụ na ọ bụla sọ nwaamị bụ ebe mmehie nke ya nọ ya bụ onye kwuwere okwu hapụga nwaamị ebe anyị nwa bụ ụmụ nwoke nọ enwere ike ịtụ ya ihe n'anya maka na ana m agwa ndị mmadụ na nwoke ọbụla chọrọ ịka nka gị zete nwaanyị ị nwere ike ịka gị zekwa ọnụ gị
izo ọnụ gị maka na onye si ihe ekwute n'ọnụ anaghị egbu mmadụ ya fụ ebe ebe ozu aga ya ganadị asị agwakwara m gị agwa ha jụọ na ihe ọ gwara ya ha kụọkwa ya nke ya ya bụ gị zeta ọnụ gị zere nwaanyị ọkwa na ị ga-ezere ha na onwere ihe anyị ji ha eme mba ọ bụrụ na iji nwaanyị gaachikpu ụkwụ n'ụlọ maka na ikekwe imerime n'ime ọ na-anụghị akụkọ a nwa amadi gara ịgba akwụkwọ n'ụlọ ụka ịma ụka nke anyị nwa na-aga o nwere ike ịmụrụcha ụmụ gị bịa gbaa akwụkwọ imezu sakramenti ụmụ gị nwere ike bụrụ flower girls bụrụkwa ma your best man ndị ọkpara gị nwere ike bụ best man ya ada bụrụ chief bridesmaid mana ọ ka emezuo ya ka nwa amadi a gara ịgba akwụkwọ n'ụlọ ụka ụkọchukwu akụọ ya anya jụọ ya Maazị Kingsley Imo ị kwego nkwa na ị ga-ajụ ekwensu na ọrụ ya niile ọ ka chịrị anya chinye ụkọchukwu n'anya ụkọchukwu ajụ ha ya ọzọ bịa Gaddafi mba wogu maka m na-ekwu ọ bụ onye asa kpọrọ aha mba nemsek ka m kwuru wogu kwuo ya ma mara otu ị ga-esi kwuo ya wepụ nke ọzọ ahụ ngwa Maazị Kingsley ka anyị wepụ Imo ya dịwa ebe ọ ga-abịa ịkpọ Kingsley marakwa na o rukwara gị ya jụọ ya ọzọ ị kwego na ị ga-ajụ ekwensu na ọrụ ya niile Amadi asa ụkọchukwu nne m ndị n'otu m ga-esi jụ ekwensu na ọrụ ya niile ebe nwaanyị mụ na ya na ebe a bụ ekwensu nke izizi ịhụna na ụmụaka ndị amụchiri nga bụ ọrụ ya niile elenụ ka m si ajụ ekwensu na ọrụ ya niile ya bụ ụmụ nwaanyị ụnụ esika ụnụ eke ụnụ buru ana m atụ ụnụ egwu mana onye m na-atụ egwu bụ onye na-anaghị atụ ụnụ egwu ọ bụrụkwa na egwu nwaanyị na-atụ m mana ọrụkwana ma egwu nwaanyị na-atụ gị gịnị mere kwanụ ijiri kpọwa nne onye ka m ji gwana gị na ịma o nwere ihe dị ka ịmakwa na ihe a bụ ide mana gị gbakwachi ya gị ize ekwere okwu ụmụ nwaanyị wụ ịgbakwachi ide gị izo ekwe okwu n'ime ya mana otu ọbụla o si dị ụmụ nwaanyị ha bụ isi ha dị mma Chineke kere ha ka ha nyere anyị aka mana Chineke kechara eluigwe zuo ike kee ihe niile zuo ike kee nwoke zuo ike Chineke ekezie nwaanyị Chineke ezughị ike nwoke ezughị ike awụrụzi onye ọrụ amara m okwu m nwaanyị ana m na-etinye ọnụ ana m ebere maka enwe m ike m kwucha ruo n'ụlọ anapụghị nri m lapụrụkwa ya gị sigoro iri ele nri na iro nke o siri ị gaghị eri weda anyị nọ n'ime o nwere etu mmiri ga-esi zụkata oyi atụkata etu a gị chọọ ka ị bụọ mmadụ sham asị gị onye na-eri isi a ga-esi nne harawa ọmụnwa nwoke rie eshi na amaghị ama ya bụ anyị ga-atụnye ma ọ bụ tinye ọnụ n'okwu tụlee ihe metụtara ndọrọndọrọ ọchịchị na ụmụ nwanyị ya politics and women n'asụsụ bekee ndọrọndọrọ ọchịchị na ụmụ nwanyị tụmadị etu o si metụta ndị mpaghara ebe nke anyị nwa nọ bụ Naịjirịa nakwa ala Igbo ọ bụrụ na ị gaa na mba ndị ọzọ ikekwa m na-ekwu okwu ma na-agwa ndị mmadụ ebe m gagorola ebe ka mgbe anyị nọ na mba Britain ị ga-afụ na ụmụ nwanyị na-ewelite isi na-ezelite isi na ihe metụtara ekekwana nke m kwuru na mba Britain gaa na-achị ịkpọrọ Britain gaa na-achị nke a bụ na ịgwa n'ụgwọ ị na-agwa m nke na-agwa ụmụ ụwa maọbụ na ị gaala ebe a maọbụ na ị gaa ya ọ bụ Britain ọ Britain mba wo Britain ọ Britain ọ Britain mba ọwụ ya ihe anyị na-akpọ ya Britain ịkpọzi ya Britain ọ ịkpọgazi ike iji olu ndị ime obodo mana ọ bụ na ije ruo ebe a ya na-akpọ ya Britain ka m kwenyere gị n'ihi na asị na mba na-asụ ire n'ire dịka i siri kpọọ ka isi asụ mana ị na-agba akwana m ụka mmadụ tetere n'ụra sị gị na mmadụ 10 bara ọgụ na nrọ ya etigbucha ha ncha ị na-agbagha iso ya hie ụra ị ga-ahapụrụ m kwenyere nụ gị ya bụ ị gaa na mba ndị nke mepere emepe ndị nke anyị na-eṅomi na imerime ihe ndị anyị na-eme ebe a ị ga-afụ na ụmụ nwaanyị na-ezelite isi na ihe metụtara idozi obodo na ndọrọndọrọ ọchịchị mana ịbịa na mpaghara ebe nke anyị nwa si bụ Naịjirịa ya dịka ụmụ nwaanyị ọ bụ ndị a na-etinye n'okpuru na ihe metụtara ndọrọndọrọ na idozi obodo mana n'uche obi nke m echere m na ezigbo nwaanyị maara dozie ezinụlọ ya kwesịrị ịma dozie ụlọ ya kwesịrị ịma dozie ezi maka na a na-asị na ezinụlọ mara mma pụọ ezi maka onwe onye na-ebudo ụzọ zawa n'ezi ị ga-azawagode n'ụlọ si n'ụlọ zara n'iro nwaanyị ọbụla nwere ike ịchịkwata ụlọ ya n'ezie di ya n'ezie ụmụaka nne di nna di ụmụnne di na ihe niile ndị a udo adị na ụlọ ya
echere m na ụdị nwaanyị ahụ pụtakwa n'iro na ihe metụtara idozi obodo ma ọ bụ na lokal gọọmenti ma ọ bụ na steeti ma ọ bụ federal na ọ ga-asị ya agaghị emete nwa ọfụma mana amarọzi m ma ọ bụ na Okeke amara isi akpụ ma ọ bụ na mma adịrọ nkọ